Izu ori abụrụ ezigbo ife. Izu ori na-akpọta afa ezinụlọ. Ọ na-emerụ obodo. Amara m ife ndị ntorobịa fụrụ n'izu ori n'ịnapụ ife mmadụ ife ya n'ike. Unu na-anya ife merụ na ife na-eme n'efere mba ụwa. Mma ha kpawa afọ obodo ya bụ ife megara nke mere ọfụ a na unu afụ ka eji were mee gịnị were akpịrị wee kụwe ụmụ itorobịa na-abụ n'ezu ori na-akapụsị ndị mmadụ ekwentị fa n'ike. Nwanne m nwoke nwanne m nwaanyị chọọ aka ọrụ, chọọ ife ị ga-eme, hapụ izu ori. Ọ bụghị ife dị n'uru isi azụ. Ife niile ahụta n'eze anaghị eju afọ. Okpoko gburu ọ bụ ntị chiri ya. Oyi ma agara m ịgwa gị bụ ajọ oyi. Aka ọrụ dị, chọọ ife ị ga-eme ka ị wee bara onwe gị uru. Oke ụmụ ntorobịa na-abụ ejidere agbara ọkụ ka ife ha ga-akọrọ chife. Nne na nna eso n'ife ji akwụ n'oge niile si unu zụanụ nwa unu n'ụzọ kwesịrị ekwesị. Unu asịzi na unu mụta nwa unu asị na Chukwu na-azụ. Mụrụ ọnụ unu ga-azụnwu. Kee ka ọ ga-adị gị na ịfụtara akpọ gị si gị bịa na nwa gị ka a na-agba ọkụ, nwa gị anọghị n'ọkụ. Ya bụ ife wụrụ m akpata oyi. Ụmụ ntorobịa be anyị asị m ọzọ emezina. Jeenụ chọọ ife unu ga-eme ka unu wee nete ndụ unu aka wee bara obodo unu uru. Maka ya bụ ife ọ gbagbojuru m anya ka dimkpa mmadụ nne mụrụ vuo ya for 9 months kasị afọ nụchaa ya. Ọ sị na ife ọ ga-edisaidịrị onwe ya n'ụwa bụ megịnị izu ori, ịrara mmadụ ife ya n'ike. Matakwa amata na ọzọ ka dibịa gwọrọ, ọzọ bụrụ dibịa. Ife ọbụla ị na-eme fie asaa n'anya. Wepụ aka na ajọ ife. Ife ha kpọrọ ajọ ife, obodo na-asọ nsọ, ọha na eze na-asọ nsọ. Nwanne m nwoke wepụ aka na mbụ ife, maka ofu mbọsị ife a ga-erikwa isi gị. Ofu mbọsị ị ga-agakwa mana ịma nnata. Unu afụgo ka ha ji wee gaa mana fa anatariziri. Na ị na-azụ odegwu n'ife ọjọọ. Nwanne m nwoke sepụ aka enwe n'ofe tupu ọha aka mmadụ. Agaghị m ekwu n'ọtụtụ okwu na ife m na-ekwu bụ chọọ ife ị ga-eme ka ị wee nyere ndụ gị aka. Ọ kwụsịkwa ka ọ ha n'onu. Ndị be anyị asị m onye nwere ntị na megịnị na gera. Tụsakwara m ozi a, sonye n'ife na-eme na my YouTube page and subscribe at Mazi UC. Ụmụnne m ka anyị ga gbaa mbọ. Ndewo.